na-eje ọrụ maọbụ na-eje afịa gbuo onye ahụ isi onye na n'ọrụ ụlọ taa public holidays o taa public holidays before na-asụkwa na onye obodo eme onye obodo ọgịnịzi nke ịbịazi buru ihe blọk ụzọ n'ọzịasị ebe a sọ gị na-ala mmanya onye isi masị na ọ na-eje afịa bụ na ọ na-eje ọrụ ya bịa mpịtọrọ ya dịka nwunye dị fesi mmanwa taa public holidays nwụlọ ya na-eje ọrụ public holidays nke onye obodo enyekwa ya na news o riri ya na news ọmụnwa onye nkụ ezunwe iyo ọnwa bụ ihe dị nke ya na chairman emebe ede taa Prince Chukwuebuka onye ụmọnị taa bụ ede so mmanwa sị ezunwe iyo bụ asị nwe iyo ọ bụ ka nwee declare today public holiday nweta gị ebe anyị go back ịghọtara na so onye ọbụla nwụba mmanya ruru ebe a nwere taa 15th or 16th of May all public holidays ada arụ ọrụ echi ebidokwa ihe anyị mmanya ka nna aka nso gị na aka anyị na-emebe dị chifo na ebe ọ bụla ị nọ just ebe na-aṅụ masị fa onye obodo ịgbakwa n'afọ ịnafa mmanya na nwere ife na-eme na aso ọkwa anyị ya mbe n'igbo ozugbo ọwa ya alụ na ego nwere ife na-eme ọ ka onye na-agbado ya Baby, this year, and so good, and baby, aqua. Obini